Kpụọ m isi akpụrụ eji ọfọ mana ejọọla onwe gị isi akpụrụ eji ọfọ akpụọ gị ya ọ ga-adịkwa gị mma. Ọtụtụ ndị taa ndụ ha na-ebi bụ ndụ ndị mmadụ na-ebi ọ bụghị ndụ nke ha. Ị na-eme ihe n'ihi na mmadụ mere maọbụ na mmadụ na-eme. Ị na-ajụkwa onwe gị ihe a ọ bụ ọrụ dịịrị m ọ bụ ihe m kwesịrị ime? Mana ọtụtụ ndị adịghị ajụ onwe ha ajụjụ a. Mba, sọ ihe ha nọ bụ kpụọ m isi akpụrụ eji ọfọ. Isi ahụ ikpụrụ eji ọfọ kpụọ m ya. Ngwanụ leenu nke m. Nke a bụ ụdị m na-akpọ ị ga-achọ ịkpụkwa ụdị a. Ọ bụghị iwu na ị ga-ebi ndụ mmadụ birila maọbụ ndụ mmadụ na-ebi. Nye ndụ nke gị nke m jika bụ aha mana ọ bụ okwu dị omimi. Obi Igbo ekele m. Metụrụ m aka n'akara ịhụnanya tinyere m okwu na ngalaba okwu tụsara dị m ozi a ma sonyekwenụ m. Pụtawa dị n'ezi ụmụ amadi na-echu.